Ndewo Lolo Nneka Chimezie na-ekwu anyị ka nọkwa n'ọnọdụ Igbo ebe m nọ kịta wee na-eme vidiyo nwa bụ na village unu n'anya ihe ahụ my compound anyị ahụ mbụbọ m akọ m ubi na mbụbọ m mana e nwere ofu ihe m chọrọ draw attention ndị Igbo to ihe ahụ bụ population dịka m lọtara ugbu a na ịpụọ n'iro mebie echi m ga-emeda vidio ịpụọ n'iro ifu na obodo a dị dried mmadụ anọrọ na ya m wee were nwayọọ wee gọọ ezinụlọ ngwurube dị m ha wee gụta ihe dịka ngwuru 20 na ngwuru 20 anụnwa m gụtara ụmụ nwoke bi na ngwuru 20 a ma ụmụ ha mụtala amụta is over 150 ụmụ nwoke mana ọnụmana ihe niile a sọsọ ihe nọ n'ụlọ bụ about 3 men and those 3 men are old. Ihe m lọtara ụlọ ime kịta bụ akwamozu ebe a na-akwa ozu a kịta bụ nne ha na-eletere ha ụlọ bụ onye nwụrụ anwụ so emechaa akwamozu a kịta akpochie befa agụnyekwa ya na ngwuru dị locked. Now ihe m na-achọ ịkpọta attention ndị Igbo tụbụ a ga-eme Igbo ole kedu ihe anyị chọrọ iji ala Igbo eme mana anyị na-aba mba na ndị Fulani na-achọ ịnara anya ala Igbo a na-eme nke a na-eme nke a ajụjụ m bụ anyị n'idere ala Igbo anyị na-agụ mmadụ biri obodo oyibo mụsịsị ụmụ wụsara ndị Amerịka wụsara ndị Germany wụsara ndị Canada wụsara ndị Russia si ebe ahụ nata ịzọ ha ana ịzọ eze ịzọ nke ịzọcha ịzọtara ya ole ndị ụmụ nwaanyị anyị bụ ndị ha na di ha nọ n'obodo oyibo ha amụsị ụmụ odo oge anya na ụmụaka ịmụrụ ama nnata kedu ihe ị chọrọ iji ngwuru dị gị eme ama di gị ọ ga-echi echi ama nna anyị ọ ga-echi echi ihe awụ efakt ndị Igbo na-elebabe ha anya ya ka m ji si na ndị okenye anyị ọ na-anọrụkwa ala buru oche cheki enyocha chọpụtasịa ihe nwere ike inye nsogbu n'ọdịnihu mana ihe a ga na-eme ya eji m ohere a na-akpọ attention ndị Igbo na mmadụ agwụla n'ụlọ na anyị ekwesịghị inwe otu nga na-eleba anya n'ihe gbasa our population n'aka ihe na-eme n'ala Igbo ghasaghị nne enwere onye na-ajụ question ihe anyị dị after war ọpụpụ kedu ihe bụ anyị ọpụpụ a anyị pụasị ema na-eto anyị ndị Igbo na-edevelop ebe ndị ọzọ ihe awụ iberibe otuto ntofu bụ ihe ahụ maka na anyị na-akparazi akụ na ụba na-akpafu na-ahapụzi be anyị kedu ndị ga-edoziri anyị ala Igbo ka m gwakwa na eziokwu n'ihe a ka ndị Fulani lecha anya ga-azochaa n'ọhịa na-eche ka anyị gbafuchaa ka anyị mara na ihe anyị ga-eme ya gịnị ka anyị ga-eme ya nwoke bịa Amerịka ya na nwunye ya ọ lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi na enwere ihe ọjọọ ka m gwakwa na eziokwu ụmụ nwaanyị ọwa anyị ka ọ bara maka na ọtụtụ ndị bịa Amerịka mụsị ụmụ ka nka nwụọ ụmụ ha chọzie ịnata enwezie ndị relative a na-akọnet mana ọ bụrụ na nwoke ahụ lụrụ nwaanyị ọzọ mụọ nwa n'ụlọ ndị nke dị Amerịka ga-enwe relative ha ga-akọnet ka ịdị ụzọ nwoke ịnụ nwaanyị abụọ nọchiri ka m jụa kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị ka m na-ajụ ụmụ nwaanyị na-azọdo nwoke ụnụ ọmaghị na ndị Igbo na-aza haza mmadụ ka akụ mmadụ ka eji aka biko nụ ndị okenye anyị m na-eti m na-akpọ ụnụ gịnị ka anyị ga-eme anyị marakwanụ na ahapụrụ ụnụ enwe ndị biri nụ wee hapụrụ ụnụ ala Igbo na mmadụ na-aga into extinction just like animals asị gị na these animals stands a chance of going extinct ndị Igbo right now ọ bụrụ na anyị elite ha mana ihe anyị mere onwe anyị I stand the chance of going extinct biko nụ ndị bụ ndị okenye anyị ma ndị ụka ma ndị niile na-achịkọta ndị Igbo leba anya n'ihe gbasara population anyị Igbo na-aga extinct ma asụsụ anyị ma omenala anyị chọrọ ijikọ ọnụ kpochapụ ọ bụrụ na ya elite ha kịta mana ihe anyị mere lekwe na anyị lee extinction ndewo